Ichie Amadi. Ichie Okoro. Ihe a igwe kwuru nyaa iwe wee m aghọtara m nke bụ ụdịka alo ahụ ọ na-atụpụtara aghọtara m ya. Nke ikpeazụ ike kwuru dị mma. Igwe kwuru ya ya aghọtara m ya chaa aghọtara m ya chaa aghọtara m ya chaa. Chai! Ụmụaka ugbu a ọkọta onye si mee ka ekwe ga-esi kpọ ya. Ọ mmiri riri enyi ka mbe na-awụ ọgọdọ na a ga-egwu. Ọ maghị na ọ kụrụ a na-akọ ihe kụrụ ya. Onye bụ nwa nkịta agaghị ekwe ya na-esi isi. Ewela nọ. Nwata ya ụlọ ọzọ ọgọdọ tozi. Ogologo abụghị na nwa m etoola. N'elu ụkpana na-acha mma na-ere ọkụ na sị na a na-acha mmanụ. Ụbọchị ọ tọrọ ka mmanya mere nwe mgbọsị ọsọ ga-esu n'afịa. Yikwa ma ibe si ya. N'eziokwu, atụrụ ga-epu mkpi ya jụọ na ebili ka ekwo dị ya. Nke ikpeazụ nke ka nkịta otu si metụ n'obi ka gụta otu si metụ n'obi maazị Okoro. Ngwere ngwere jiri ogidi jiri aja ije. Eziokwu Amadi, ọ dị ka echi ka anyị ga-agbatọpụ ya na be igwe maka na ihe eruola m n'arụ ka o si adị. Mana onye okenye nwere ike isi isi mana ọ bụ ebe ahụ ka amamihe ga-esi bịa. Eziokwu, onye okenye nwere ike isi isi mana ọ bụ ebe ahụ ka amamihe okwu amamihe na-esi apụta. Ndewo. Ka hapụkwa hapụkwa okwu a, echi ga-aka mma. O echi ga-aka mma, echi ga-aka mma ka ọ dịba.